Chief na Lord, kudo di ron. Awumu evangelist. Evangelist Ken. Ozioma Chineke ka m jiri bịa. Sị ka m wetara m ozioma n'ụlọ. Taa na-enwe dịkwa na ndị bịago ụlọ ụka. Ịghọtala? So ana m aga n'ụlọ eji ozioma. Ozioma Chineke. Ọ ya ka m sị ma ewetara uru ozioma Chukwu. Ka anyị nọrọ ya kparịa maka Chineke. O Chief ka ọ ga-adịrị na ijikwa ahụ Tanya ijikwa ahụ ote ihe na-akwụ n'elu n'ala n'ije ahụ gị gara n'ofu ka egbe obajelis gị macha aka ka ikwe m n'aka aka bụ ọrịa ịnụ na gọọmenti so onye ọbụla nọ n'ụlọ na iwere ụkwara nta zoo nwaanyị onye ọbụla kwara nta ala onwe n'ụlọ gị gara bataba onye gbapere gate ruru oghe site at home another ya nke ọwụhọ mgbu Chief, ewelewa kama na enwere faith in the Bible and I have faith in God. Enwedo onye kpụrụ onwe ya nwa Chineke n'ime mmụọ na mmadụ. Ọrịa na-efe efe ga-ejide. Onye nwere uche nwee mgbọrọgwụ n'ime Chineke, kwa mgbọrọgwụ n'ime Chukwu. Onwedo ọrịa ọbụla, sịkwa dị ọbụla sị ya kpọọ ya ga-efete nwa Chineke. onye akọrọla gị Ọ ihe akwụkwọ nsọ mere ka m na-eme ka ị mara. Maka na nwunye ọbụla kpọrọ Chukwu ya, kpọrọ Chineke mmadụ, kpọrọ Chineke nke ya. Onwedị ụdị ọrịa ọbụla ọsọ ya wụrụ ga-arịa n'ụwa na emesịa because ọ ya akwụkwọ na lụrụ enyi. ọ ga-elokwenụ gị onye ma elulu ihe luo ntala imo luo enyi luo gbado maka Chineke maka esiri ngoda bụ pozo nwe ya dị ugwu inwere faith na Bible ọrịa niile na-egbusi ndị mmadụ nwebere faith gị kwụsị ya gị were faith gị bụrụ ka igwe bụmata m n'ala ezi m ịkwọkwara aka gị ma bata ịsapụrụ ahụ ma bata tantalize asụ onye ọbụla ji erewa ahụ eleke gị faith asụ dị kọba imi onye ọbụla were ele ihe a na-eji ekpuchi imi Luzmas na-asụ onye ọbụla ji ekpuchi imi eleke Luzmas ọwụ otu ihe a masị ndị ya eleke gị ka ighewe ọnụ oghe ghebe imi ome ighewe ọnụ ọghịa ghebe ntị ọghịa si ebe kwụrụ ụkwụ ka alọta kwụgbute nga ịbịara bụ isi ma ozi ọma ị nwere faith na Baịbụl gọọmenti sịgo akwụkwọ nsọ sịgo sọpụrụ nna gị na nne gị ka alaeze Chineke nwee ike ime gịnị iru gị aka ọ bụ ihe Baịbụl nwa kwuru Baịbụl sị anyị na onye na-enye ka a na-enye gị sọpụrụ Chineke agọzie gị mana mgbe ị na-achọ irụpụ isi mma na ibe ya ọwụ ya Chineke gọọmenti so onye ọbụla site at home asịdịgo kwụsị ikpere Chineke but for now ọrịa juru ebe niile ka a ghara ịsịkwa na ị gajiri izi okeke oziọma bụrụ ọrịa ma ọ bụ ịgara izi oke akụ oziọma bụrụ ọrịa site at home ọhịa Baịbụl kwuru gị were ọnọdụ You tempt God. I didn't know you was o butere ọrịa. You're tempting God. Nọrọ n'ụlọ ọkọ nsọ na ibere gwa anyị bụ ya n'isi. Ọwa aha anyị ka ejiri de Baịbụl. Baịbụl na-eji n'aka aha m ọkwa Chief Jeremaya. Aha m nọ n'akwụkwọ nsọ. Esther, ọ ya aha m ọ nọ. Aha ka ya Esther. Maka ukwu mbrut, ọ nọ n'ime Baịbụl. Mpa m ukwu bụ Jezebel. Ọ tụkwa otu aha. Jee bidoro ya ihe ọbụla ọwa aha edere n'ime akwụkwọ nsọ ọwa aha mpa m ka ukwu ka gụnwa ga-abịa ịkọrọ ihe nọ n'ime Baịbụl asa anyị nọrọ dinta ewe onye aja ketara ibe ya nda ọ ihe gọọmenti kwuru we should keep dinta ihe okwukwe nọ na ya ọ ihe gọọmenti so onye abịakwala nda ka ịhatị aka ka ikwe isolation ya wụ anya isolation okay gọọmenti sị isolation anyị sọ ga-asọ awụ ya bụ gịnị isolation anyị abụọ sọ ga-asọ gị bịawa hali aka ka ikwe m n'aka gafukwe Chief biko eweli iwe ihe m bibikwere mbịa ha ewe ozi ọma ngwanụ eweli iwe ebe ịsa anyị agịda esheki ngwa no problem anyị agịda esheki mana nyerigide m oke wee oche awụkwana m onye oziọma ka m na-eji se nwedị ihe ọdọ
So tembe kwa n'ụlọ m ine m oche m nọrọ n'ala at least akọrịa ogodi na akọrịa nụ kọrịa kochukwu akwa oche wụ mkpa oche bụ ihe dị n'oziọma kwa nne the two thing in two nsogbu anọdụ thank you chief thank you chukwu ga-agọzi thank you chief chukwu ga-agọzi isolate ya wụ iso ga-asọ gbupụ no nwere ihe o mere mbọ God so loved the world that he gave his only begotten son. Jesus ji mmiri agwọ ọrịa ewu ọgwụgwọ gara n'ime ala mmụọ bụrụ ọrịa mme Chineke m onye ma na-eme mma nọ mere ka ewu nnu ngwa Onyojama. Thank you. Gafukwe. Akwa ikwaranta ala ọla gị. Ọkwa ibere eze ọjọma ngwa pụlitezi ekwu eze ọjọma ngwa njọ niile ma ọrịa ka iburu bịa maka iburu na anụnụ ha niile anyị na-ene gịnị ekwe akọ nsọ Chineke iji ime mmiri mebi ya kana kwa mụ na Chineke kwaranta izo onwe bụ ngwa oziọma bido isolation isolate elelu Akwụsa asa ọrịa na-efe efe agịda efe ụmụ Chukwu ele ihe chọrọ agịda anụ ọhịa ịbịara anwa Chineke ọnwa ụnna Chineke ọwụ ukwu don't tempt your God ya ụga amụ na Chineke God don't tempt the Lord your God. Give to Caesar what is Caesar. Give to Caesar what is Caesar. Ọwụya gị obey ndị nọ na government authority. Ọwụ ihe ọwụ Abịa give to Caesar what is Caesar. Give ya gaa nwale Chineke. Chineke sị nọrọnụ n'ụlọ ndị gọọmenti ekwuo ya anyị na onwe anyị kwa n'ụmụ Chineke anyị jiri anya ahụ ihe otu ụwa niile chere ga-asa kịta wista ka a na-akwado ihe ma anyị nọ n'ụlọ ọ ga-arịgide ihe abụta ọrịa ugbo ya ka Chineke nọ hapụrụ onye osie ya abụta ọrịa ọ ihe ji sị gị kwara nta onwe gị kwakpụrụ n'ime ụlọ gị kwara onwe gị kwara ezinụlọ gị kwara nta kwara igbo kwakpuo n'ụlọ for the main time until this Panasonic pandemic until this pandemic adị over onye ọbụla apụta garịrịwa ị nwere ike ụgwọ aga aka itesara na wọl ote gị tere ọrịa gị kwe mmadụ n'aka gị kweta ọrịa mara n'ụlọ mere ya Chineke ga-aza gị bere Chineke akwa he will understood our heart of heart gị na-aga nwuje ibere ezi m oziọma plant food ya ka anyị na-asọ okwu Chineke asọ Dede mbụ Baịbụl n'obi ekpere m 42 decades naanị m praise ịnọdụ mgbe gị onye ekpogona ị na-ekpogona kopụkwa isi na-eke nọ nga na-ekpekpe gị sị m kpogora praise ịra m Chineke ma mgbe m bidonye asị wọdọ ọrịa na ga-abịa oke makpụrụ gị n'ime oke 14 days gị gbasa kasị ka m zule gị ike iwuda ajọ ezigbo mmadụ 14 days. Okay, 14 days. Give you 3 days. 3 complete days. Ewo mmadụ. Who you? Who you? Oh, we are who are we? We. Ewo ni anyana ko. Nonsense. Stay at home, please. Stay at home. Stay at home. Quarantine your family. And stay safe. And stay safe. Imege nwo.
Mege togeto. When this pandemic, thank you. When it is over, I want to see everybody moving around freely. But if we eventually or peradventure give again here, Gary there. Ega no Ariana. Give more. Not a quaranta potation to a judge the Gasorian and Gurugu. Indian Gay go. Mbopotagoti. Work out again 1 second time. Stay safe. We love you. And I love you too. And that, oh yeah. Mama. Elish, which